Ndewo n'ọnụwa Igbo. Mama, gịnị ka anyị ga-amụ taa? Nwa m, taa anyị ga n'otu akụkọ ifo Igbo. Aha ya bụ nwa agbọghọ na-agba Nhọdị. Ma ndụ kụziri ihe ọ na-atụghị anya ya. O nwere akụkọ m ga-akọrọ unu. Kọrọ anyị ka obi dị anyị mma. E nwere otu oge n'ụwa Igbo. E nwere otu nwa agbọghọ mara ezigbo mma. Lee ọmarịcha nwaanyị ahụ. Ndị mmadụ na-agba ya nkiri nke ukwuu. Ọtụtụ ụmụ okorobịa chọrọ ịlụ ya. Mba, ịbụghị ụdị nwoke m chọrọ. Otu ụbọchị ya na ndị enyi ya malitere ịkụ ụdị nwoke ọ chọrọ ịlụ. Achọrọ m nwoke mara ezigbo mma karịa mmadụ. Mana ha amaghị na e nwere onye na-ege ha ntị. Onye ahụ na-ege okwu nwa agbọghọ ahụ ntị mechara pụta. Mma ya karịrị nke nwoke ọbụla ndị obodo ahụ hụtụrụ. Oge erugo. Ka ọ na-agafe n'obodo, onye ọbụla kwụsịrị ile ya anya. Lee nwoke ahụ. Nwoke ahụ amaka o. Ọ gara n'ụlọ nne na nna nwa agbọghọ. Ndewo. Nnọọ, nwa m. Mgbe nwa agbọghọ ahụ hụrụ ya, obi jupụtara ya n'ọṅụ. Nke a bụ nwoke m na-achọ. Ma onye ka nwoke ahụ bụ n'ezie? Nwa m, kedu ebe i si? Nwoke ahụ nọdụrụ n'ihu nne na nna nwa agbọghọ. Ebi m nso ebe a. Okwu ya jupụtakwara na amamihe na nkwanye ugwu. Chimo, nwoke nke amaka. Nwa agbọghọ ahụ Akụkọ banyere nwoke ahụ gbasara obodo niile. Onye ọbụla na-ekwu maka mma ya. Nke a bụ ụdị nwoke ị na-ekwu maka. Obi jupụtara nwa agbọghọ ahụ n'ọṅụ n'ihi na ọ chere na n'echiche obi ya abịala na mmezu. Ma n'oge ahụ, ihe na-adịghị ahụkebe malitere ime. Ikuku kwụsịrị. Nnụnụ kwụsịrị ibe akwa, ma ọ dịghị onye hụrụ ihe ahụ. Daalụ. Nwa agbọghọ ahụ kwere. Ụlọ ha jupụtara n'ọṅụ. N'abalị ahụ, nwoke ahụ lọghachiri naanị ya. Mana enwere ihe omimi zoro n'ụtụtụ echi Nọdụ ya. nke ọma. Ha malitere njem ha. Daalụ nne. Nwa agbọghọ ahụ jiri obi ụtọ soro di ya. Mgbe ha rutere n'ime ọhịa, Were nke gị. nwa mmụọ mbụ pụtara. Di ya wee kwụsị. Mgbe nwa mmụọ ahụ were nke ya, nwa agbọghọ ahụ malitere ịtụ egwu, mana ọ ka gara n'ihu. Ha gara n'ihu ntakịrị. Nwa mmụọ ọzọ wee pụta. Di ya kwụsịrị ọzọ. Di m, gịnị mere anya gị? Ugbu a, obi nwa agbọghọ ahụ jupụtara n'egwu. Ọ chọpụtara na nwoke ahụ abụghị mmadụ nkịtị. Ka ha gakwara ọzọ, ha pụta ebe nwa mmụọ nke atọ nọ. Biko, onye ka ị bụ? Chim, gịnị ka m tinyere onwe m n'ime ya? Mgbe ha rutere n'ime ime ọhịa, nwa mmụọ ikpeazụ pụtara. Were nke gị. Ihe fọdụrụ n'ịma mma di ya ahụ lọghachiri. Nwa agbọghọ ahụ tie mkpu. Biko! Nwa agbọghọ ahụ tiri mkpu ma gbaa ọsọ. Hapụ m! Ma ebe ọbụla ọ tụgharịrị, ọ bụrụ otu ọhịa ahụ ka ọ ka n'ahụ. Nwa mmụọ ahụ lere ya anya na-enweghị ebere. Ma gwa ya ka o soro ya. Ha gara n'ihu ịba ya n'ime ọhịa ahụ. Ụzọ ahụ gbara ọchịchịrị. Obi nwa agbọghọ ahụ jupụtara n'egwu. N'ikpeazụ, ha rutere n'otu obodo dị omimi. Ọ bụghị obodo mmadụ, ọ bụ obodo ndị mmụọ. Ụmụ mmụọ ndị ọzọ pụtara. Ha wee nabata ya. Mana ha niile lere nwa agbọghọ ahụ anya n'ụzọ jọgburu onwe ya. Nwa agbọghọ ahụ amaghị atụmatụ ndị mmụọ ahụ na-atụrụ ya. Obi juru nwa agbọghọ ahụ n'egwu. Chiukwu. N'ihi na ọ matara na ndụ ya nọzi n'ihe ize ndụ. Echi ka anyị ga-egbu ya. Anyị ga-eri ya. N'abalị ahụ, ọ nụrụ ka ụmụ mmụọ na-ekwurịta okwu n'ezi. Ihe ọ nụrụ mere ka obi maa ya jijiji. Anyị ga-eri ya. Nne m, anwụọla m. Nnụnụ nọ n'elu ụlọ ahụ nụrụ okwu niile.
N'egbughị oge, ọ fepụrụ gaa ịkpọ ndị mụrụ nwa agbọghọ ahụ. Obi nwere ka ọ si eme m. Bịa, sọrọ m, di m, nnụnụ a dị iche. Ee, ọ chọrọ igosi anyị ụzọ. Ka anyị soro ya. Mgbe ha nụrụ ozi ahụ, nna ya kpọkọtara ụmụ nwoke obodo. Ha mere ngwa ngwa wee soro nnụnụ ahụ banye n'ime ọhịa. Nwa m. Anyị ga-akpọlata ya. Mgbe ụmụ mmụọ ndị ahụ hụrụ ndị mmadụ ka ha na-abịa, ha ji ọsọ si akụkụ dị iche iche gbafuo. Nna m. Nwa agbọghọ ahụ ji ọsọ gbakwuru nne na nna ya. Chukwu abịa m imeela. Ihe dị mma n'anya bụ nwanne bụ eziokwu, mana ọ chọghị okwu dị ka ọ chọtara agba enyi na nka. Kedu ihe iche? Kedu ihe ị mụtara n'obere akụkọ ifo anyị? Ada, gịnị ka akụkọ a na-akụziri anyị? Ihe niile na-egbuke egbuke ọ bụ ọla edo. Ọzọkwa bụ nwa agbọghọ na-agba ahụ dị adịghị mma. Akụkọ anyị kwụsịrị ebe a, ma amamihe ga na-ebi n'ime obi anyị. Ọ bụrụ na akụkọ a masịrị gị, kesaa ya ka ndị ọzọ mụta ihe. Daalụ maka iso akụkọ ifo anyị. Biko soro anyị na TikTok, Instagram na Facebook, ha niile n'ụwa Igbo. Ka ọ dị mgbe ọzọ.